My brother, Oba ekwu. Yes. Oba ekwu onwe onye ọsọ. Onwe onye ọsọ. Ihe nọ n'ime ya wee gba mbọ. Soro ibe gị, soro ndị eji gị mgbe agba ahụ mbọ gba mbọ. That is why somebody says that there is no enemy of progress. Yes, or there is no enemy of wealth. Mgbe ibe gị gbara mbọ, dohe gbara mbọ, ka ị nwee ike iwetu anya n'ịkpọghị ndị ọgwụ ego mgbe okilo onwe gị gadịrịla late. Yes, I'm telling you the reality. So, mgbe ndị biri gị gbaa mbọ, dohe gbaa mbọ, ka ị nwee ike ịmata ha nọ n'ime ya, ka ọ ghara na iwe echi asị awụghị ndị ọgwụ ego. Ọ ya wụ ofu ihe m nwere ike ịgwa gị na ya kwanịsa ndị ibe ebiri gị agbagharala gị ị ga-ala ashifa azụ. Amansi ekpere gị wụsị emebi n'ụwa akatala hụ n'isi, mana ọ dịghị izi. Agbagharala gị. So ejeliti ya ọnụ n'ikwu okwu na-enweghị isi lọdụ si na-agụla ha ọgwụ ego. Because mgbe agba ahụ mbọ ịkọta mgbe e nyere sign ịkọta ndị kọtara sign ewere eji ruo something. Ọ ya bụ ndụmọdụ nwere ike inye ọtụtụ ndị obodo anyị, ọkacha mkpa na Igbo land, ndị na-ahụ ọgaranya ha sọ ọgaranya gwọrọ ọgwụ ego. Maka na-ajụ sị ụba wa ọgawo maka ekwensu naanị ndị kechile ka nakwa ha bụ ụba ara ka gị ahụ ebe ị na-ekwu ya.